Enwere one post m fụ na one particular page a na-akpọ Ambition for Success, wee na-anụ ebe ọ sị na Okwuluọra kwuwere ọnụ, wee sị ka mmagide ihe Okwuluọra kwuru. O wee bụrụ na ebe Okwuluọra sị na Evangelist Ebuka Obi is the greatest man of God, why na ọ na-ekwu maka release of Maazị Nnamdi Kanu? This Ambition for Success wee sị Ebuka Obi na the greatest, ebee ka Mbaka nọ and the rest of them? Wee decide na m ga-ekwu okwu, maka na ikwu amaghị ibe ezi ya. Ọzọ mere nwa nsogbu egwuregwu wee sị na okenye na-agwa nwata, nwata anụ, nwata na-agba okenye, okenye anụ na atụkọta uche, atụkọta uche ka eji aga. Mgbe na-achọ ka m gwa gị, nna, nwatakịrị si nna ya onye onye azi, nwatakịrị si nna ya na ya bụ ụzọ mụta diọkpara, onye mụtara nwatakịrị ahụ? In terms of Christianity, ọ ka bụ yesterday ka ibido gaba ụka. Ịghọta? So ka m tụziere gị aka. Listen to me. Enwere ya ka the greatest man of God. Ihe nwere ewu the instrument of God, and you can be an instrument of God if you devote yourself for Christ to use you. I were onwe gị onye ka Chukwu wee rụrụ ọrụ, Chukwu eyuzo gị wụrụ instrument. Reverend Ejike Mbaka is not the greatest man of God. He is an instrument of God. Ebuka Obi is not the greatest. He is an instrument of God. Kumuyi, rest of them, ndị niile a na-anụcha afa ha wụ instrument of God in the eyes of people o. They are instrument of God in the eyes of people, but in the presence of God, we don't know whether they are instrument of God true true, maka na mgbe niile makpụ amakpa ya mara ka afọ na-asa ọsọ. Chukwu na-afụ n'ife, na-afụ na nzuzo, mana nke anyị ji bụrụ mmadụ, ndị niile a na-arụrụ Chukwu ọrụ. Yes, and that is the truth. Now, in terms of greatest, in terms of greatest, not as in, not in the eyes of God, but in the eyes of human, at this present time, Ebuka Obi, Prophet Ebuka Obi Nwanozie, is the greatest person na the crowd for now, is the greatest ministry na the crowd for now. Ebuka Obi is the greatest ministry. Zion Ministry is the greatest ministry na pull crowd for now, for God. Nke anyị ji bụrụ mmadụ, mana ọ Chukwu ka ọ dịziere ịgbazi nke dị n'ime na nke dị na mpụta. So for you to come out si na ịgbara many people afa, be warned, my brother. Unu aka osisi na commotion n'iru akwụkwọ a. Ejike Mbaka ejighị ọgụ ihe ịbịa kọọ here. Ịgbọrọ Akụzaya na afa, ịgbọrọ Ogechi nọkpọrọ onwe ya afa, ịgbọrọ Ezugo afa, ịgbọrọ Ọbụm afa, ịgbọrọ many of them afa. Na at the end of the day, isi na akachisigo Akụzaya na nku ka ji akajisie ha na ha esiga another way round. Dizi Okwuluọra enyere Okwuluọra 7 million ka ọ bịa kwuo ihe na Ebuka Obi is the greatest man of God. Can you defend this? Can you defend it? Ebuka Obi nọkwara onwe ya, Akụzaya nọrọ onwe ya. Akụzaya nyere deposit 7 million ka ebe run test ndị nwere kidney problem or thereabout. Ịta gị ya na enyere Okwuluọra ego ka ọ bịa kwuo na Ebuka Obi is the greatest man of God enwe. Be warned, unu aka osisi na problem. Reverend Ejike Mbaka, Ebuka Obi, Kumuyi, Reverend Umuba, may his soul rest in peace, all these people are instrument of God. They are evangelizing the word of God only. That is God nọ n'eluigwe. Enwezikwazi God ọzọ ha nwe na akpa nke a ka ma amara ka talk about that one. All these people na-achịrị ofe ala ha ji efi ka ihe unu na cause problem here and there. Ịkpọrọ onye nke itinye oke Ejike Mbaka wụ original, Ebuka Obi wu fake, Omuba wu fake, Kumuyi wu fake, Paul na-eche wu fake, kee ha. Okay, all those people wu fake no. Ejike Mbaka wụ original. People should stop all these things. The judgment is for God. Ọ Chukwu, ọ Chukwu ma onye bụ original. Ọ Chukwu ma onye na-arụrụ ya ọrụ. Ị nwere ike ịrụchara Chukwu ọrụ, mgbe ikpeazụ Chukwu asị gị, "Go behind me." People should stop talking like a child, stop talking like an illiterate. Na-akwuru okwu ka ndị dị reasonable. Unu pụta n'ime akwụkwọ unu na I can enweghị m ike ịpụta ebe a like this praise si na Ebuka Obi wụ original. Fada Mbaka wụ fake. I can't talk something like that. Sọsọ ihe m na-ekwuru iwe akwa ebe awụ, ọ bụrụ na onye na-atụ ire onye okwu, asị m onye atụzinere onye okwu. Onye a na-atụ ire, asị m onye atụziri onye okwu, hapụ onye ahụ. Ọsọ ihe m na-ekwu n'ihu akwụkwọ, adị m abịa ka onye wu greatest, onye bụrụ greatest in terms of pulling crowd. Ebuka Obi si na Chukwu ka ya na-arụrụ ọrụ, so Chukwu ahụ na-arụrụ ọrụ ji Ebuka Obi na-epull crowd. In terms of this time around, enwebe onye pull crowd than Evangelist Ebuka Obi for now. Enweghị pull echi, anyị ka amabụghọ. Ebuka Obi si na Chukwu ka ya na-arụrụ ọrụ. Mụ na Ebuka Obi ada arahụ. We have to believe him. I don't know why you're getting me. Then as well as na Ebuka Obi na ọ Chukwu ka ọ na-arụ ọrụ, kpọtara anyị Chukwu Ebuka Obi na-arụ ọrụ ka anyị fụ. We should stop bringing problems where problem is adịrọ. Yedego ihe niile igosisi n'ọnụ is meaningless. Enwere any meaning, enwere any meaning, no meaning. You're just talking, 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 talking like a child. Anyway, you're a child, so I have to direct you. People should stop this rubbish. Ọ Chukwu ka anyị na-efe ya. Anyị abịaghị ịmụ, anyị pụtara ịbịa bịa maba aka na onye aka na onye aka. All these people, onwe onye nwere power. All power belongs to God. God can use anybody to heal anybody. All of them are just human beings like us. They are layman like us. They have nothing inside them. It's when God want to use them, God will use them. And if God is using them and they deviate from the truth, rụrụ aka, Chukwu ahapụ ha. People should stop all these things. Thank you and God bless you. Hapụ ndị nọrọ ka ndị nọrọ onwe ha ije ụwa.